Kedu ihe kpatara n'ụwa achọrọ ife ọma? Kedu ihe kpatara na ọtụtụ ụmụnna anyị achọrọ ife ọma na ndụ a? Unu n'anya n'abalị one ma one gara aga, ife ozi brainstorm na-aga n'iru akwụkwọ. Ọtụtụ ụmụnna anyị eburu ya n'isi na-akpagharị wee na-ekwu ọtụtụ okwu ha dị iche iche. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Biko ọ bụrụ na ịbụ onye Igbo chọrọ nwa nnọdụrụ okwu, bịa ka ị nọdụrụ m okwu a. Ọ bụrụ na ị naghị anụ Igbo, biko chọọ onye na-anụ Igbo ka ọ kọwara gị okwu a. Maka na unu n'anya tata, anyị ga-akọwa ọtụtụ ihe dị iche iche, ihe omimi nke kara uche nke mmadụ nghọta. Ihe gbasatara Mike Ejeagha vs Brainstorm, Nana Zeus 101 vs Teresa Oforge, nke eji nwaanyị ụmụ oji wee mara. Kedu ihe nji wee weta ụmụnna anyị n'iru akwụkwọ? Ndị be anyị si na ejebe ejebe si ka ara eze, anaba anaba si ka ara eze, na ikwu amarọ na ibe ezie. Ihe gbasatara ịkụ egwu bụ ọnatarachi. Music is an inspiration. Ọ bụrụ onye ọbụla ka e mere ịkụ egwu. Unu n'anya egwu ụmụnna anyị gụrụ early 70s, 90s, 80s. Unu afụ na egwu agụgara oge ha nwere positive impact in humanity and also society at large. Ndị gụrụ egwu oge ahụ agụwaghị egwu ka ha nweta ego maọbụ ka ha dị famous, mana ha gụrụ egwu because of gịnị? Na ọ bụ ihe ha katara n'akara aka ụwa ha. Iji wee maatụ, egwu niile Mike Ejeagha gụrụ, ọ bụ na ịbụ onye Igbo na-anụ okwu maọbụ ihe gbasatara egwu maọbụ na-anụ ya ọfụma ka o si wee dị, unu afụ na egwu a Mike Ejeagha na-agbakarị ọkpa n'ihe merụnụ, especially n'ihe mere n'obodo ụmụ anụmanụ. Ọ bụrụ na unu na-egere m okwu Teresa Oforge, nke eji nwaanyị ụmụ oji wee marụ, unu afụ na egwu ya niile na-agbakọta aka na inspirations. Neba anya ndị niile gụrụ egwu, both living legends and ndị bugoro ụzọ wee jewe ive. Unu ji eso nkwenye na egwu agụrụ oge ahụ na ọ na-abanye ma na-adaba n'anya ya. Anyị eji ose mere nwa nsugbe wee mara atụ. Anyị eji perikome wee mara atụ. Anyị eji ọsadobe, Osta Ọsadobe, maọbụ Oliver Tikokwe, maọbụ Moloko Mmaduka. Nke kachasị pụrụ iche bụ Olenta Brothers. Unu n'anya ụmụnna anyị ndị a gụrụ egwu, iji eso nkwenye na o nwere egwu ndị a enweghị ike ịgụgharị agụgharị. Iji wee maatụ, Olenta Brothers 1980. Dịka onye Igbo, onwego onye ị nụrụ maọbụ onwego ebe ị fụrụ akụgharị egwu a. Ịfụ na egwu dị ka agwụ, ọ na-ama ama. Ọ bụrụ mmadụ niile and ọ bụghị onye chọọ n'ikpete maazụ. Ọ bụrụ na ọ ga-ekwe anyị mee dịka ndị Igbo, ka anyị were ohere n'ihe ozi a na-atụgharị n'efere mba ụwa, egwu Mike Ejeagha, to celebrate the living legend. Anyị akpọ ndị niile na-anọ ndụ kụrụ egwu oge ahụ, maka ha ejighị egwu a si ka ha wee kpara ego, to celebrate with them, and also the same time for those who departed from this earth. Ọ dị mkpa nya ka nsị ka ntụnye dịka onye Igbo. Biko gbasa ozi a ka ụmụnna anyị gere. Aka mbụ nwanne gị bụ Maazi-UC. Ụmụnne m,
ka emesịa.